Ajụjụ ofu onye jụrụ anyị sị, n'ezinụlọ onye kwesịrị ị na-eweta ego? Maka na o nwere ihe o ji wee jụọ ajụjụ a, mana a sị n'akụkọ a aga m akụ ya na normal video. Kedu onye kwesịrị ị na-eweta ego n'ezinụlọ? Ansa m wee bụrụ, ọ bụrụ na ị na-ege m ntị taa, nwoke kwesịrị ị na-eweta ego karịa n'ezinụlọ, maka na Baịbụl mere nwoke ka ọ bụrụ the head. Nwaanyị kwesịkwara na ị na-eweta ego, maka na nwaanyị bụ helpmate n'ezinụlọ. So mana ebe ọ bụrụ ebe nwaanyị ka nwoke eweta ego, na-enweweke nsogbu. Not all of them, most of them. Nsogbu la-adụ. Chineke ekwele nwụrụ nwoke nwaanyị karị m wetebe ego. Ọkwa ekpere. Ị bụrụ nwoke na-ege m taa, ana m ekpere wee ekpere na Chukwu ga-ekwe ka nwunye ụkarụ na-eweta ego n'ezinụlọ, maka na ọ bụghị ihe kwesịrị ekwesị. Ọ bụghị ihe kwesịrị ekwesị. Enwere problem.